Mana bembe wo mana bianto na wala jomma. Anyi wolo bu ngwongwo mawu mebo dili. Owa banka mawu mebo ajomma udalo. Udalo ikiligo nwa bu mebo na mawu bulava. Wana ego na chuwa ego re ememma ochiwo ego nyane ememma ego re menjo inulia o wana ego re ememma mama wana ego re ememma ego re menjo udoba ego re ememma ego re menjema wana ego kamaruji le nwande ego kamaruji mebisi obodo be ego na chuwa kamaru yi mebisi obodo be o ego re menjo ego kamaru yi lenie ego kamaru yi gbo egbu ma no nwere ndị batala ego re me ibe dị mma anyị marewa wana meko no che pala ego rienne ameko no che nwele ego jilege dokwe na anam ni na anyị vunanya ameko no cheji ege mwedekwe na namu anyị male udazo keke no ro me baba gego mo kwa meko no chionya melienya mako vona miati menwe legorinia ma meko no chionya mehwelio ameke zenwe bana ko ba lego ma kwa meko no chieko no na riato huo Ojo kakaza bo welego rienne welego wedogwo borobem kakaza bo balile ego welego wedogwo borobe Wanu dojo kakaza bo welego welolu no romebe una agwo si oromebe welinu no wa kunu ugwu agwo lelora na moro mebe ewu udoji o melora iye mewali mu nke mu udoji o wanu dojo kakaza gbo belino ovu mbosi zone mari ili na akwụkwọ udojo kakaza gbo welino ego nya noro mebe si anu malebunu wele kunu weli mebezie oke kaza gbo o melora iye meli mu nke mu wo Israel na kana mi kwi me we lego we riana Israel we lego oji lege wa babolu mi hu mili we lego we babolu modara mili o si wa kulu mili ka vanwan o Israel nya ka nya meli anyi malia do mo nya ka we lego we riana ego na chu wa o onya ka we lege we lolu mi hu no mweli ye nya nduka onya kara mbili kwime nomwe okako bale na mwenweli mu welego werienne obale na mwenweli mu pata lego jilege wedowo bodo vewu wo mamo deribo ma wa okawa timeti na mwenweli mu welego nwata kele ngwa mune abore mbetema opata lego jilego wedo kwibebe Wane na lwebunu na mwabagu pa lego rienne na lo pa lego wedokwu ibebe na lwebunu na mwabagu ndị na lo zuleri kenne ebunu na mwabagu ndị ozuleri ke o mama mwe no wara twegwe Kwanza bade guluma sana muwe lego werienne kwanza jeje wedokwe ibe kwanza jeje wedokwe ibe jilege wedokwe munye kwanza jeje webapo mili sana mukuve mili Wana na kweza kuba lego werienne ana kweze nwere ego we kalia mana ana kweze nwere ogweji eliego mana onye na nwere ego ye nwere ogweji eliego onye na nwere ego nwe ogweji eliego ugwe eju ya rona mabu na ana kweze kpata lego kalisia wo
wana mekeze wive na akọ bata lego mekeze wive na akọ eze wive na akọ eze wive na akọ ovu enyi na achụ igwe enyi ọsọ amekeze wive na akọ eze wive na akọ wana meke mbago nwelege nwe dokwu ibebe dokwu ụmụnne o ịmọbava kpalego ịmanọ n'ọnịcha nwe kpata ego nwelege nwe dokwu ibebe nwelege nwe dokwu obodo ube o ọbava anyị na-ekene gị nnọọ ije mma wuo wana onye ọ na-atụrụ data na-atụrụ echi ịma na-enyere ya aka anyị malia nne m wodenigbo ma ụwa ma na-ekwe nke m wuo kochu ya n'ọdọ na mgbezi ime nwere ego were nne kochu were ego were ege were dokwu ibere were ege were ụlọ na asaba buli ya mma ịma nwa gwala kwọlụ ịmaka ji akwụ kpala ego anyị malia o ịmaka ji akwụ anyị malia ịma kpala ego nwere dokwu ibebe o nwere ndị nwere ego ji ego eme ibe dị mma nwee ndị nwere ego na-eme nsogbu anya mara ogbu ya a na-ekwe ewu chiwuo kwajo ma ụwa na-agọ mma ụdalọ mpebeli na ichigwu ugwu ji echigwu mme bana dị bigi bichi na mịati ime nwele ego o jiri ogbe ege nwelu ụlọ n'oboro lezi anyị malio mama m wee n'ụwa na-atụ egwu ewu iji ugwu nne m odenigbo ma ụwa ma na-ekwe ewu jiwu baga na-egwu ogwu nne m ole akwajo mmanwụ anyị nwere ọkwaba nka mmanwụ mebu ewu anyị nwere obu ngwongwo mmanwụ mebu odili mmanụ ọnwụ egbughị ya ọnwụrụ obu ngwongwo mmanwụ mebu odili ọnwụ ugbuli ọna ọkwa na ogologo ọwa walimgbu ma ọ bụla alụsị nya walije nwa nara ọkọji osi na anya ya hụrụ iru anyị mmanwụ jabụrụ ndị ọkwe ngwa ekwe mmemme ụdalọ nne mmadụ nọ n'ọgbọ mmanya kedu iwe kalịa maka na emesie na-ekwu ya egwu anaghịva ka gị na-achị gị dị mma ịnụlịa ụtaba ikechu izọba mmanwụ ikechu izọba iwu gị venu na-emeni ya bụ na n'ụwa n'oge wee odo kemgbe n'iwu nwata mbezike n'elu ụwa obibe mali mma na kpụrụ waya ude na ndị ibu nne kara akara mapụ ozu abụọ echumoni igbo ụwa na-esiweni na hachi nni nwasị onye ọrụ mebe kpọlụ m ude nze iwu nọ na mụ na abụ na-emetekwe mma kpọkwọlụ m bọọlụ mba na-ebe bọọlụ mbara ebe bụ nwatakịrị nwa mụ na abụ na ha dị mma mgbọbalị m bọọlụ mbara ebo mụ na abụ na-eme mma elegi iwo bụ onye ọrụ mebe iwo bụ onye ọrụ mebe iwo bụ onye ọrụ mebe iwu elegi iwo bụ onye ọrụ mebe ogwo bụrụ mmadụ ozuka igwe iwo bụ onye ọrụ mebe obụrụ mmadụ ozuka igwe ọ bụrụ nkechi ya enyeli onweli galịva iwo bụ onye ọrụ mebe dịka ọnwa egbughị ya ọnwụrụ ụkwa gwadadia movuwo amaka na-alụọ na maọbagụ ndị ndibi ike obu amaka na-alụra maọbagụ ndị ndibi ike akwalo m ebe onye bụ ọdị nkenke mile na maọbagụ ọdị nkenke mile na maọbagụ akwalo m ebo baga na-ekwu egwu nne m ole akpajo ma ụwa na-agọ mama ya mara maọbagụ mmadụ agbakwara nwanne ya na nwanne bụ ibu ugwu chụnwa bụ ya mee ya mara maọbagụ mmadụ aba na nwanne ya na nwanne bụ ibu ugwu maazị oyi ka ajọ nwanne mma maka na onye amara gị egbugide n'ụwa nwụrụ Paul ayo na maọbagụ ihu na-emekeli gị ayo na maọbagụ ihu na-emekeli gị nwadembe n'obodo ngana
ma gwa na gị ba rọba na yọra na ma ebumegwu nwe je na ịgbaraga na anago nwiyo na anago chinwe obe ejere m agwa nna gị gba rọba gbara aka nwe na enwebusie na ịma nna eke ịma malụba na mmịata ime ma uvele me na ọkava nwezie n'ihe nne ịnụlia mbụ anyị agbọzọ nwa jere ọgwụ na luo mma ike anyị agbọzọ ka nwa jere ọgwụ na mmanya ike nwa jere ọgwụ na alụ ibe ameke mbabịa nwa jere ọgwụ n'oko obele nalụgo ibe gị wuo ameke mbabịa nwa jere ọgwụ n'oko bana dị na nwoke ga nya bụ odogwuo bana dị oke ka na-ekwe ndị bụ odogwu niile m dogwu ana m niile m mama m wee n'ụwa na-atụ egwu ewu chiwu ibi ike mere Antoni iwu ihe na ịnụlịa mbụ ibi ike mere Antoni iwu ihe na oke mmalị ọgwa na Antoni iwu ihe na ebele mmadụ na m nụlụ nwaanyị ma nye nwere isi ọna Antoni ibe nye ọtọ naanị m ya atọ ebe nwa agbọghọ nụta nwaanyị ndị Antoni na ndị ọbịa gbasịa n'ala ogbu ọnụ n'izu na abụọ dị na nwanechi Antoni gaba dị na nwanechi Antoni lu ibe ndị ọgị ya gbata ụlọ na-agbavalabala Antoni nọrọ ọdụ nọkọta ọdụ nwa duru nọ n'ukpokpo na Antoni nwe ihe na-enye ọtọ ka ịba n'ime ụlọ gị ibe na-eme ni Antoni ibe nye ọtọ bara n'ime ụlọ ọbụna nwunye Antoni abụghị olozu abụlụ ibe ike mela Antoni nwe ihe na ịnụlia o ndị oge Antoni jụọ na Antoni nwe ihe na ihe bụ nwunye gị na Antoni jụ nne m wee n'ụwa na-atụ egwu ochiwuo ngwa m onye nwere ego n'ụwa ahụ ma nye nwedo nwa ọnịka anyị na-aza ewu abụgo m onye kpara ego n'ụwa ahụ ma nye nwedo nwa abụgo onye nwere nwa ma nye nwere ego gbara ọnịka mmadụ ya nne n'ụwa nwụrụ ọnịka anyị na-azọ ibe anyị na-azọ bụ mmụ ya chi ọnịka anyị na-azọ ibe anyị na-azọ bụ mmụ ya chi owuwo onye ka o zuru ọnwụrụ uwe nwụrụ cha onye nwere ogere n'ụwa nyere na nwanne aka inwe ego n'elu ụwa nyere na nwanne gị aka na nwanne bụ ibu ukwu ndị nwere mma nwere m ji n'ọlụ ugbo nwere ubi akwa na mma Oktoba 28 ka anyị na-emechi mitini anyị na-emechi na imiti n'igbo ofu obi emekata na anyị digata egwu David ọka nwe iyo nwe nyọtọ ọgbọmọ ọkaba Nwaeze ewu na egwu nwe ya eje na igwe na anya ya emi ya oje David ọka na ọka ka nwe iyo kpọrọ ọkaba Nwaeze ewu na nya ya nweta ọkala ya eji nwe je egwu nwe n'igbo mwelio jo maji nyoto kwuo nke ya gwuo anyị igweli ekweni jebizu ba na-eso ogwu nwe nyoto nweli na ọgbakpe gera bụ onye m n'aka si m nweli ka m nweli tinyeli ụba na-eso ogwu ọkwa nke chibuko ravelu nyeli ma ọgbakpe gera bụ n'ili ikemdo na aranyeli ma kpe gị ili je Nwaeze nyekwuru na Okafor Nwaeze akpa ego ili o mbe nwanne ifonu kpaba na-egwa baba mụnye na obodo emete mma kpaba na-eduwi na-egwa baba mụnye obodo emete mma o sie ibuli ive ovobi na-eme na ovobi na-egwu nwe ya ga n'igwe eduwi na iruludu eduwi na ibe tiagara akpa nwere na ọgbakpa ego na abụ n'ili nye m n'aka si m nwere ego nwe tinye ma ọ bụ na o zuru m obi akwuo n'anya ya emegwo karịa a na-ekwe ọbabe nne m ode ndụma ọgwụ na mole akwa ajọ mmanwụ ọkwa na mgbagdo ọgbakọ gbaji ukwu leji ike mebụrụ ma ve kpolu ike mebu nke m ụdalọ ive n'anyị kpala emebi igo mma ụdalọ na-eme ive mere ọgwụgwụ si na ahụ ya ịnụlịa ive mere ọgwụgwụ si na ahụ ya ịmalio gwani nwa meke mba agọ nya bụ onwe enyi na-achụ igwe enyi ọsọ ameke eze nwe ive na aka eze nwe ive na akọ ameke eze nwe ive na aka eze nwe ive na akọ
amekemba ga-ejeghị ije n'ụwa jete ma ha enweleba nwa amekemba agọ nye na-achị ya gade n'ụwa mara bịara abịa onye nye na-achị ya gade n'ụwa nwere okwubịa mmadụ na-eke ime ma owu ni mama m wee n'ụwa na-atụ egwu ewu jigwu ụmụ jelime mkpọsị na agwalọ na chọna na ndị mma na ejere m mkpọsị agwalọ na chọna na mmụọ abụrụ m abịa mbara ebo ndị ibe kpọọ m Okafor Nwaeze ewu nọrọdụ ka igbo ịba mma na nwa onye igbo bịa n'ebe nwe melele gị nwa na mbara ele gị na ọ gwara m bụ Okafor Nwaeze ya gbanya bụ mba mbekweli mụ na nwa onye igbo medi iwe nwa onye igbo nye ọtọ nwee na ibebe wuo nne m wee n'ụwa na-atụ egwu ewu chiwu nwa nwere egbochiala onye oyibo anyị na-agbazikwa ịgba mma agba onye ka ya eme na ibe mele Okafor Nwadegbu ka ọdaka na-ewo n'iwo nwere onye ya eme ibe mele Okafor Nwadegbu ka ọdaka na-atụ n'ube Okafor ma ngịdịbe n'ụwa n'ụwa taa dị mmadụ n'olia Chuma Nwadegbu mmadụ ka eji aka n'ụwa mmadụ bịara abịa n'elu mmadụ ka eji aka n'ụwa ewu onye nwere mmadụ nwere ibe n'ụlọ onye si na ibe dị mmadụ ama ya kwanibe jọrọ njọ nwụrụ onye si na ibe dị mmadụ ama ya kwanibe jọrọ njọ nwụrụ dalọ nne m Sọnde okwu mabuko na-aga nwụrụgo ma onye mesie ka ọ dị n'obi igwe mara na azịaza na anọ ruo agwara m unu David nnọkọ ka nwe ihe David nnọkọ ka nwe ihe egwu nwee ga n'iru oge mbelio David egwu nwee n'azụ nke mbelio David wuo nnọkọ ka nwe ihe David ọzọ igbo ndụ ndị David zulere ike kwenne maka echi ụkwanị David si m gaba n'iru na-egwu nwee maka mmemmegede na ozi igbo ndụ a na-eme eke na-egi kpọfalị m ozi igbo ndụ ụzọ onye ahụ akwa ọba ekpọba na ozi igbo ndụ kpọrọgwọ na na-ekwe ọba aba elego onye igbo ịbanye na ndị ọrụ ma onweli n'ubeni ụkwa na-egwu nwe ime oke ka eze ji nwee na-akpa ego ise nye na Okafor Nwaeze nne m si m nweli ike ọ bụla ego ewu ive anya na agọ ji egwu nwe nye na Okafor Nwaeze nnu egere abụọ n'iruli nwa nwune dị bụ onyeli na Okafor Nwaeze akpa egere abụọ nnu egere abụọ n'iruli ekene lili ndị bịara ụwa ma ndị beba na-eme eri ike nne a na-ekwe nke m ike bụla bụ baba onye ya aka nwa akwara ba mma ị na-agbalị ba mma ọsọ ụdalọ mkpebeli na ichikwu ukwu ji echikwu mme mụ na bọọlụ koyibo jidere kpọchie si ka anyị na n'iyi ma na-enwebụzi aka gwụlọdọ ma mụ na bọọlụ ha na-agọ mma mma enwebụzi aka gwụlọdọ ma mụ na bọọlụ ha na o egwu nne m ole kpajọ ma ụwa na-agọ mma mma a na-aga ịwa aka gị na-achị gị dị mma ịnụlịa Sọnde na-aga ịwa aka anyị na-ekwu ibe nwe ibe Sọnde ike mbụ Sọnde anagọ na Lagos mbụ bilo obi ma nye nwere isi ọ nata Sọnde nye ọtọ nọnị mgbara mbara na bolo na nke ịtọ Sọnde na Ọnịcha azụba mgbuke a na-aga ịwa aka ba nọ n'Ọnịcha akpata ego gbaba moto a na-aga ịwa aka gị na-achị gị dị mma ịnụlịa a na-ekwu na-arawụ ụkwana na-ekwu na-arawụ ya na-achụ m dekwere emere ọgwụ n'ụtọ ụda agwa onye mmezumedo nke nyere m akpa egere abụọ na nnu egere abụọ n'iruli mbụ wuo nne m wuo ni na-eme ejiwu mama m wuo ni na-eme ibe wee mama ngụ na-achụ uwe mebi igwe ụwa ịzọba ịnụlia o ego na-achụ uwe mebi igwe ụwa mama derigbo ma ụwa ma na-ekwe ewu chiwu na bụ na ọgwa mmadụ na mmadụ na-eke dị ikwu ya ịnụlịa gani dị ka ngwunu na ọgwa mmadụ na mmadụ na-eke dị ikwu ya ma ovu
enne koba changi bi chakuli che balapi nne ke ilo mara brochi n'enu nne ke ilo mara brochi kwuo mo mama mu oderi bo ma wa mbaraka we na ma baka we na lenu wa chiwu mbaraka we na lelu wa ya de ma chiwu nyam no gwa mana mara na kere igwu ya nwa no nwa ka na akpọ na odili ibo dili na alu bo onye odili ike odili ya emi ya mma ibo dili na eme bo onye odili ike odili ya emi ya mma na ka pụta n'owu mbozo ya jide na odili n'ubi odili ya no ya na mbozobosi na bo luo na nkito odili nwuru akpọ ni ndị mmadụ bịa na ike mnega na odili onye akpọrọ oju ni nwoke nọ n'ubi nwe batụbalo si na ibe ya mebu na eyebu odili n'ihe n'ubi ka ajụla akwụ nwe na n'ogboro ka akọ n'obu na ọdịla anwụrụgo ebe gwuvini gwodini lombezi ebulu kebulu ọdịli tie nini igeti nuekwa nwunye ọdịli na akwara n'ụwa ọkpọ onye ọdịli dị m gị nye ọtọ ka ịvụ ka ibulivenu na-eme ọdịla anụ ọdịamovu dabụ na ọgwa ma na mmadụ na-akwa dị ya ọ bụrụkwa na ọnya mere ọgọ ka na-akwụ ụgwọ ọgọ ma ovu teke ọ bụrụkwa onye mere ọgọ ka na-akwụ ụgwọ ọgọ ma ovuo mana nye ya eji na-emechiwu mmadụ nwere ndị anụ ka mma aka ni nye ya jiri ọgbagbo ala ọgwale ya eji na-eme onye jedojetu dalọ menutula na abụrụ ịba aka mesere ekeribu ucheovu ma ovu dego dalọ mama m oderigbo ọjọ ma na-ekwe ewu chiwuo nne m oderigbo ma ụwa ma na-ekwe ewu jiwu ọdụ ka na-enwe ibe dị mma dị ka na-emela ọnọgọgọ nwa ọbịa na-emeli mmadụ ọgwụrụ mmadụ nwere ndị anụ ka mma aka ma nye ya jiri mgbagbu ala ọgwụ abalị ya eji na-eme onye ya ejedojetu dalọ iwu bụ onye uru mebeghị mmanwụ mama m enu ụwa na-atụ ewu chikwu ụkwanụ bụ nwoke pụta n'owu mgbọzi nnụba nwaanyị nịkọ na-anụlụ nwaanyị ibe ọ na-anụ nwaanyị abụkọ mmenne ka ọ mụọlụ na ya nwa ma nwoke na-agwa gị ibe nwee ji mara agwa ogwu n'elu ụwa anyị bịara abịa nwunye nwoke amụgọ nwa n'ụwa nwa ọbụla onye mkpụrụ nwoke kwaba ọmụọka ibu n'ụwa nwa ọbụla onye isi nwoke kwaba nị ịmalibe nwoke gwara nwunye ya o si ebe ọ bụ na bụ unu bụ agbọ ndị gwụlọ na ndị isi na ya na alịlị ihe ya na ọ bụ ọlịa dị na n'ogele ọ bụ mụ na-enye nwenye ewu di m ya bụ na onye chọrọ ibe dị mma ya bụ ibe dị mma onye chọrọ ibe dị njọ ya bụ ibe dị njọ ụdalọ mpebeli na ichikwu pọlụ nne m onye mara nye egbuge n'ụwa nwọna pọlọ ibe dị mma na mara ọra mma ma ibe mara mara amara n'uke enu mma n'obi o nwere ibe mmadụ ya emele n'ụwa ka imeta ndị mmadụ mma o igwe mmadụ bụ kwado mee nebere kwado ebibi kwado ọdọsara ụdalọ nyọba na ijikwu ugwu ji ejiwu mme ụdalọ na mbebele na iji gara ụwa ma kụje ejiwu mme o olise bụrụ ụwa nwakele n'ụwa kere na ibu dalọ ji gbaba uru ọbịa ma nke kele n'ụwa kere ibu dalọ ji gbaba uru na ijiwu ụdalọ nyọba na ijikwu ugwu ji ejiwu mme ya bụ na nwanne meduwe na nwụrụgo ọnwụ ụdalọ mmenụ ụdalọ gbaburu maka ndị maka ibe isi ike okeke jide anago na Lagos mbụ bilobi ọbụla na ọbụla ibe isi ike wu jụọ mmadụ gazi ruo anya mụla mụ na mụla gbajọ ma mejike nweze bụ mee dada ma ọnya na lina ijeba mbụ maka ndị maka ibe isi ike mama m n'ụwa na-atụ egwu ewu jiwu ịgbaka na-ekwu okwu nne m ọlịa kwajọ ma ụwa na-agọ ma mụ dọba nwanne obuge ewu nye m na ọnwa bụgo nọ nara gbuo na ibe dọra nwanne nara onwuru ewu jiwuo
ọnwụ bụlo narị elodelo nwe gbuo ive melo narị elodelo nwe mee ndị bụlo narị elodelo nwe gbu ụdị na ọnwụ ji gbuo nọ nara gbuo na ive dọra nwanne ọ nara ọnwụrụ mesie na igbo na Angelina nwanne ọ nara ọnwụrụ gwuo ụdị abụ ka ọnwụ ji igbo na-edu na igbo na ije ọnụ nwanne igbo mesie na igbo na ive ọnwụrụ iwowo nneduwi nọ na mịata imeja nụọ dị otu ndị ije nya bịa na mma mekeme na ọ mebigo mama maka na tụlụmleb na agbagọla aka nwa na-egwe nke m ọ nara na-emive mere onye ya adịchi ma ọ na-arịkpa ma ada mmanwụ ọkwa na onye ọbụla chi ka mgbosi na-egbu m oge elu nkịta live oji mụla anya ọ na ụdọ ọgala nwụrụ geduwin nwụrụ woni ọ mụkwara m ụmụze m nne m varonizi akata m ovuteke nya dị m ovu na-eme nya ma esie ya ike na ive emere nya ka ya ahụ ya ma ọ na adị mma ụdọ ọgala bụ ọda mmanwụ mụwa bụ onye mere ka ya olu ebe o si bịa nne m na m ịkpa ma adamama a na-ekwe nne m ike gbara baba nwụ na ọkwụkwụ nwe na Okafor Nwaeze nne m ọnwụrụ nna mana nwoke mezigbo obodo bụrụ na ọdụ ya mama ndị m yi n'ụwa na-atụ egbe na-egwu ogwu ndị mole akwa ajọ ma ụwa na-agọ ma mụ dọba nwanne obuge mama mụ n'ụwa na-atụ egwu ewu lọlị nne m na-akparị m Okafor Nwaeze karịa egwu na aba ya egbuwere gị na nkịtị mama m ndị ukenu ugbo m n'ụwa nwa ọ bụrụ na ọlụlụ ine mama yo ndị ukenu egbune n'ime jikwu mama m ndị ukenu egbuwere n'ime egbu ine na m ahụ ụwa m na ndụ maka mmemmegede nwụrụ ịgba ike na-egwu ogwu nne m ole akwa ajọ ma ụwa na-agọ mma nwanne m ọgbara bebe mmadụ bụ ndị ukenu mmadụ bụ ndị ọ nabilichi wogbara bebe mmadụ bụ ndị ukenu mmadụ bụ ndị ọ nabilichi mama ukenu ekwedu de na abụ ụzọ ma obu dege ịnụlio Ibaga na-egwu egwu nne m ole akwa ajọ ma ụwa na-agọ mma ọkwanị na-alụ ike bụ ụdọ nara megedele n'ụwa nwanyị nna-alụ oje mụọba bụ egbu n'ụda mori na idebe mori na ije amụ nwa izu ọ bụrụ ụmụ ejimeni ọ bụ nla na-alụ egwogo na ada wee gwuo na idi ọkpala ike budo nara ọkwa Chinelo ma chikwu ameke wilem na ọkwa ọba Chinelo chikwu Ibaga liliba mekilem na ewilem na ọkwa ọba nwanne ịgbagilem na ajọ ma megbago nwele onye ọ bụ ịgbago ilem na ọkwọba awakata nkwụ ebe na-akpụ ilem na ọkwọba nke bụ obu na nkịtị enu na ugo mama mama mbụ n'ụwa na-atụ egwu ewu chiwuo ịgbaga na-egwu egwu nne m ole kwalụ ma ụwa na-agọ ma mụ dọba nwanne ọ bụ ga-ewu lagi zobu demezu barabu ugwu wagio ewo lagi mama garabu ugwu wagio nwaba lagi na kulumota na kwalima akwa osina nne ya yara ya nwe huru nyaka nieja nwanwu n'enu oblo nwiga bulu moto bulu na lego nwuba mmo ogwudo sinisi ya na atu egwu ine enu wa ino iwe nwe na atu egwu na nyabe enu wa madama ale kwende mike barabe baba ande kwododo mmanwu izobo bi igwe izoba kwani izoba ko ye mo be pa beli mmaza na mu nulu nwanya odabali ya imalebi izoba nutale nwanya ebi izoba nutale nwanya bụ nke ndị okwe aja atu ndị je gogwu egwu owu nwanne Lawrence ajaji nyaka izoba na anuni mama mwe no wana atu egwu izoba inulia o George kwanza na miati mummi atasi na Okafor Nwaeze zosili mamu Okafor Nwaeze bipa ewu Wani kechu Nwaeze ajo mao amechi nneme me n'obodo ngana ogbuzuli ike nyilora na vrugo ka yoba na di nwele nwayo omegwagwa na gabo si bia Paul ujiri na adima nwana akwala ewu nekene na akwala na Francis na adima mmumuligbo agbata nwa muligbo ajo ma nwele nwayo akunne na mejira nya dị mma n'ugwu Awụsa ma ovuteke
Okwana na-emela n'ọgụ n'ụwa nwe blọk ọbọbịa mmele mmadụ ọgwụlụ ma mmadụ nwere ndị anụ ka mmaka ma nye ya jiri mgbagbu ala ọgwawale ya ji na-eme onye ya jedojetu ụdalọ ụdala n'ụtụla na briva ka meze na ekeri bụ uchi obomobu deka ụdalọ Okwana ego nwe chibuko Rafaelu ji kpụrụ na-ewu ndụ ukpu ya na ọkava nweze mbụ mkpụrụ ya na na-alụ ike budo na rakpali mgbe ewu ndụ mkpụrụ na ọgwụgwụ bụ onye mgbe ezumbodo nwere m ọkwụkwụ nwụrụ na ozi egwe ndị ive nwere na ọkava nweze ọkwụkwụ mbụ uwo ikuzuru naanị n'ụwa bụlaja chikwu uwe wurugwu ji uzuru cha maka na afụgo m onye ọmali mma n'ụtụtụ bụ tambere ọjọọlị ya njọ afụgo onye ọjọrọ njọ n'ụtụtụ ọ bụ tambere ọmali ya ọ bụrụ ibe enu na-eme mmadụ na-eke dị ike achikwu mama mbụ n'ụwa na-atụ egwu ewu chikwu ụkwa na-egwu nwechala egweze ji nwere na ovu akpa ego nye m mbụ mesie nye m nnu egara abụọ n'iruli chala egweze nyelini m akpa ego ise o mesili nye m akpa ego ili ọdịofere nwu chọba ọsa gị bụ nwa o mama m eno wana atụ egwu ewu chiwu nne m odenigbo ma ụwa ma na-egwe ewu chiwu Okwane m nọkọtali n'ọbụ mbọsi ma egwenze jelibịa ọkpọmọ kava nweze ewu bekali na ndị wayo na venuge ganya nduludu ajụrụ m ime egwenze ekeri ụdị ji meri imaruwolu ime egwenze kpọmọ kava nweze ewu rapụziveda na ngazi ka ọbụla nwa abụlụ mana ndị wayo na venuge ganya makwava ime egwenze kpọmọ kava nweze nne m ibulive niile na-eme m n'enu abụlivi ike nziara m abụrịa m owu Osimu na nkizi bụ na nyadula bịa bara n'otu ọchịmadụ ugenu ekwedewe nyabata na mụzi amụzụ abịa mmanya ma ndị ori kpolo mmanya ma ibe ite mele n'ụwa bụ na ndị wayo ole gị ma dalụ adịrị adị mazi m nika nya ya emezi ya owuo mama udalo nyoba ni chiwu buje chiwu ma mama no wana atụ egwu ewu chiwu na gwa gị ngwa merizu na mmanya gwara ito akụ ya bụ osi mgbe nwere m bịa ọgbọ m ọkava nweze nne m bịa kalị m bịazi ọdịkwa m osi m na ọmali mma ma na ọmaziro na ive na-egwu bụ na nwa be na-enweze abụkwala enwela nwa ọbụla onye tọle ma na abụọ na ive ya akpapụ dị mma ya eji nwe na mgbe enweli m na akọli mana nwa be na-enweze anwụrụgo ịma babụ ru na nwụrụ na ive ya agwa ịma bụ na mami ya na-agọ m mbe weli Munako ya boy lini kavani anyị gadeli di lu ibe ze di gwa obi ebe mabi akpọ ni ma mmemmili nyikene e manye osimo dịkwa mansi na ọmale mama na ọmaziri ojelie na ive na-egwu na maga na agọ mo kinyoto kinna imala nya mmiri nwoke na aja nzuzu imakwụwa kwenu wa ewu ime gwa ze bidele nu wa baba ni ive ni na-emele nenu wa bulivi gabulu Osimu na nkizi bụ na nyadula bịa bara n'otu ọchịmadụ ugenu egwedegwe nyabata na mụzi amozu abịa mmanya ma ndị ori kpolo mmanya ma ive ite mele n'enu ụwa bụ na ndị wayo olule gị ma dalụ adị kedu ive anya ya emezi mkpọnye ime ekwenze nne m nyọtọ gị n'okporo unu gị kwa nne gị akwa nyaka nje ma na ọbụrụ che na akụje n'ọkwanichi na aka ji aka nya bụ omesili machi ya ekworo onye ụta dịka o ga-atakwanya na-egwu ododo mmanwụ Yaki ma waza yi nyoto we na mwe wele mu lu mwe wele mu na bra ma me ya bu bru wan ya ka to la na bo e malivi ma me Ba waza bu zo jenebe ni ano obolu mama mewu mama mudo Keroni ive mele nwanne m oji nwuru nyesia na anya mari ive mele oji nwuru
nwụrụ ọnwa nwụrụ n'ọgwa na ụdị ji ibu ya ka nya ji iwugwu na ife a na-akọrọ ya bụ n'otito otele na akpịla onwe nwụrụ ọbụla ife aka mmeli maọbụ ime ekwenze ekwụwa na enwe be nne ekwenze ewu eluo na mkpọsị na ọkawa nweze jeli ka nya kwa na enwe be nne ekwenze ka nya nna abịara m abịa mmadụ m ga na-azụ nọ ọgbọ m ọkava nweze nne m gwa bụrụ na mama m nwụrụ anwụ n'ọgwa na nwanne m nke tọrọ m n'afọ nsị a na mụ na-akụ ihe bụ na anyị mara amalị mana anyị si na anyị kọrịtara nwa be nne ekwenze abụkwala nwụrụ anwụ ịbabụ uru nwụrụ nya ka anyị ji gwa gị na mma ga na-agọ m oge nye ọtọ ka nna ime agbaze n'elu ụwa pụba na ibe niile mere n'elu ụwa ba bụrụ ibe ike abụrụ abụrụ m ihe maazị maza mana ibe ntala ịma bụ na ọgwa na ichikwu wetali ma na o wee goluo nwaba agbaze ọgwụgwa chiwu wetali ma na o wee golu mma wuo chiwu wetali ma na onwe egolu mma wuo ụdalọ na mọlị na ife mmadụ ya emene n'ụwa ka ọ gbalụ n'onwe ya ọsọ ụdalọ mmadụ ọ na-achala akala aka chali ụdalọ mmadụ ọ na-achalị na akala aka chali ụdalọ gee ntị ka ịkparịgala gwagwu ogwu na o nwere ife mmadụ na-emi n'enu ụwa ọbụla ebi ma osi n'ebi ọbụla na ọbụla ala osi n'ala ọbụla na ọbụla ọnwụ ọbụla onye ava na-agọ n'ihi ụdalọ enụtụla na-abụrụ ibe aka mezie na-ekeribu uche obo ma obu dego ụdalọ ọkwa na ikili na-ekili orodo onye ka anyị na-ekili na ụdalọ rabụ ivoja mama mme ya na-asịa ịgba aga gwụla ọgbara ivoja mama mme ya na-awuo nwamọba iwe na amara na amachi nwa ọchụ nwa ọgụgụ nwada nwa ọgụgụ nwe ngwongwo ọzọ chụnwaba ma ọba igwe ogbotiwa gba ive dị mma si menego marịsị iwe ma ive jọrọ njọ dị mma si menego jọrọ ibe mmadụ ọbụla vọdalọ ive na amara na amachi nwa ọba ma obu dege gịnị dị ka anyị gwa unu na ive na-eme ọ nara asị igbo wee biri ijiri uwe ibido ndị na-eso nara asị igbo wee gala ije n'ụwa ewu ive dị ndụ kenu mela nara nwa nwa bụ na bajidere ive dọra nwanne ọ nara gbunyu onye anya ahụ ọ nwụrụ vamezi jide na jeli na nwanne ọ nara ọ nwụrụ wuo ọ nara agwụrụ na agali ọ nara ajeli igbo ọgwụ ma nye ejedere ive nwunye anụtala ọ nara mezi wulu na agwụ ibeve ndị kenu chede na ive ya ma ọ nara ove jedere ogbo mba gbagwụlo nara tiere okwu ndị fulani jide ọ nara gbochi ọ nara mara ebe iluru ọ nara ma ncha ụdalọ ife anya nja ava bụla izi tinye si na ọbụla ọnwụ na anya ya nwụ ọbụla ndụ na anya ya adịkwu n'ihu ife anyị bazịva nara ewu zọdọ nara n'aka ndị oyibo ụgbọ ndị kenu kwụrụ ịbanye bụ na ba nwere ụkwala nda anya ọ nara azịgo ya ka ọ nwụrụ ọ nara aja delu ụkwala nda nwa na ụdalọ ala na ife na ebe nara zigbu nwa ibiri ijiri ma tevi mulu sonde wenze monwu buli onwuru mama mu chinwe ya vulu mu anwe bugo wi ona ibude sami onwu buli ona monya moja ko sami wa ozulonya wuru wuju zulucha mama mu enu wana hatu egwe ewu chiwu udalo mpebeli ni chiwu kuje chiwu me mama mu enu wana hatu egwe ewu chiwu Ibaka na kwogwu na mola kwajo ma uwa na go mama udalo mpebeli ni chiwu kuje chiwu me udalo nyoba ni jikalo wa ma kuje chiwu me o mama mu oderigbo ma uwa ma ne we ewu chiwu Opana nyi kwali Sunday kwenze ye mekuza DJ Sunday ludu Naka Sunday kwenze medel ni di mewe DJ Sunday go moto onya ari onwa na bo ndi oribulu ni moto Sunday kwava
ma no nwere ibe anyị gwale zonde ekwenze ewu onwa kali marere koroli bialia maka no nwa kali maro bialia ma no nwa biago ma mo nwuru kwana du wina na kwaba na le potu lu no ibia kwana ana kwaba nke le potu patego Edwina na kwaba na le potu lu si uni ibia kwana mama ma no nwere ibe anyị gwale Edwina anyị bole Edwina nu ku lu no kwo nya balia wo nyaka Edwina je vatan ivu na Edwina lulu nu mweza na mo kwa ne paradise ike Edwina lulu no vunanya nemu oderigbo ma wa ma ne we ewuchiwu udemezu onye mmiri kwa ime kwuloto ke mere obodo mma Paul udemezu ve ndị mmiri kwa ime azi ka ọkawo onye mmiri kwa ime ogwa akara uwe nweli nriche ime ọkawo onye mmiri kwa ime wa bịa na ma na ayọ na ichigwu guje ejigwu mme maka na uche anyị bụ mara ume ive mebiri n'ihu mama mwe no wana twegwe izoba enolia izobo bu igwe bio izobo obungwogwo mawume bodili onwe egbugi yona okwana nye jale ne bozinu nwunyo no wo gbagu na mo bagu na mwana onwere ive ngbalo no wo gbagu na mo bagu abonyo no wo gbagu na mo bagu onwunwunye ajo kanjo enolia no bagu na mo bagu onwunwunye ajoke maka na onwunwunye na meni nwoke luru mama ude na onwunwunye na alu nwoke ude abuko onwu di na alu nwanyo inulio wo Kwana mama olubo ka jebizi lusu nu ibia kwana ubandezo gogoba kwana olubo chalite goji luonji ni gbavi ya monwu mezili gbonya onwuru mawo oje kozulo wurinu wa blaja chiwu uwe nwuru gwonyo zulucha mama mwe no wana twegwe izoba enulia owo onye meze wohulume o leno nyama cheze nke ni gweli nwe melu onye isi onye meze wohulume ni ejikeze chuwu na mmiri kwa ime osi mana abro mara enwe iwe inulia obichuwu na-ekwe ike mere obodo mmanwụ jikeze chuwu na mmiri kwa ike mere obodo mmanwụ mama wuo nemu oderigbo ma ụwa ma na-ewe ewu chikwu ụdalọ mkpebeliri ijiwu guje ejiwu me ma uwo nyọba na ijiwu guje ejiwu me ọkwane ma na ndị mmeze na mma nwere m ka nwanne megadeli nwụrụ mama meze na mwenwele muka nwanne o megeteli nwuru ofu nwanne onweli megeteli nwuru banadi kwaba kwenu kwa ewu dole mbosi ni jelili mbosi ni nwanne banadi na namo mponya meze nem enu wo nye malia mara marenu wo ndi venu wa na marenu no brochiwu monye sinonya bu chiwo meivo ji bulu jabulu maka nenu wasnaji mama ma bolu ewu okeke ji di na dima bolu ka anyi na ebuli ba bolu ludu jono okeke ji di mo bugi bo ye melende ba ma bolu avo dia mbovu agbal mo okeke ji do bulu okuku ki wulu ngi nwutani no ya dende ba mama inu lio mama mwenu wara twegwe ewu jiwu okike nwa mo beloza ike chuwu eyemenanka
wini kemu dwa kangiba akụ nwata asị na nwoke kwuru na ive omela akwụla edu win iwulu ngo omela iwuwolu ike mụdụ aka bụ akwụ nwata unulia gwana agwadela anyị na-agwalele gị ike mụ nwanne mele egwu dị n'ọzọ n'ụwa ụwa rọkwa n'ọzọ ụwa rọ n'ọzọ n'ụwa echiwo mama mụ n'ụwa na-atụ egwu izọba ịnụlia izọba bụ iwe bi izọba n'imu na ma ụwa m na ndụ maka mmemmegede na nwasa onye na-akwọbe nwasa onye na-akwọbe ewu kpọbara m mmiri ọka ya na-ekọbịa kpọba mmiri ọka ya na-eje egweze kpọrọ m mmiri ọka ya ọdị mmiri eji bekwu na atọrọ ọkara aka nya luo kpọrọ m mmiri ọka ya na maka na mụ na-akọ na-ebete mkpọbara m mmiri ọka ya na mkpọbara m mmiri ọka ya na nwasa onye na-agwọbe kpọba na mmiri ọka ya na-ewu mkpọba kwuo na ije ekweze na mgbe ebe isi kwa na-egwu nwe je ekweze ji nwe na-akpa egili nya na ọkava nweze nne m zi m weli mama m wee n'ụwa na-atụ egwu ewu jiwu nne m oderibo ma ụwa ma na-ekwe ewu jiwu nne m oderibo ma ụwa ma na-ekwe ewu jiwu ọkachi enyelu ugo tulu gbunike dị bụ anyị na-ekwu ibe ngwo tọga akụzi izọrọ ọchịchị gbunike tọga akụzi izọrọ ọchịchị enye eluru ya aka gbunike tọga akụzi izọrọ ọchịchị ụdalọ njọba na ijigwu Subscribe to Safety TV. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest.